the Lord. It's okay. Hallelujah. Amen. Thank you, Lord. Oh, thank you, Lamb of God. I bless your holy name. Glory, honor, adoration, I give it to you, my Lord. My Lord Yeshua, my Lord Yeshua. Chineke Uwa Nile, ibunye aha gị eluwe. Chineke Uwa Nile, ibunye aha gị elu. Ibu okwute ọma nke na-agba mmiri ọma. Chineke Uwa Nile, ana ụwa niile bụ onye ọma m. Onye ukwu nara ekele m, Chikere ụwa nara otito m, nna m. Abịagokwa m n'ozi ziri m, ọ bụ ozi ziri m ozi ụmụ gị, ka nji maka ya wee bie. Chineke nke Marian Grotto Covenant Altar, Ancient of Days, anụ ụwa niile, ekelekwa gị, akwụkwa m isi ala nye gị, n'ihi na o nwere Chineke dịka gị, o nwerekwanụ chi ọzọ nke dịka gị. Ana m ekele gị, na-ekelesi gị ike na ndụ nke ị nyere anyị, ijikwa wee mee ka anyị dị ndụ n'ala nke dị ndụ, n'ala nke ndị dị ndụ. Asị m otito niile jiere gị, Obinigwe nke saa. Otito niile jiere gị, bunye elu niile ya dara n'aha nwa gị, wana ụwa niile. Nara otito, nara ekele n'aka bunye elu. I will live to testify your goodness in my life. For I have tested all the powers, and I discover your power is the highest power. You are worthy of my praise, Daddy. Chineke Uwa Nile, anụ ụwa niile, Chukwu na-adị m. Nna m nara ekele nji bịa n'iru gị, Daddy nara otito nji bịa. Ihe na-abụghị nwe otito niile n'ụwa, nna m nara ekele m, nara otito m, onye ọma m. My Father, my God, shaking and glory, Chineke Uwa Nile, anụ ụwa niile. Ọ gbajiri igwe kpọọ ya nkụ, Chukwu na-adị m onye ọrụ ebube, Obinigwe nke saa. Ana m ekele gị, ana m ebunye aha gị elu, n'ihi na o nwere chi nke anyị ga-eji wee tụnyere gị n'elu ụwa nke anyị nọ. Anyị niile bịara abịa n'elu ụwa, ọ ndị nwa mere anyị ji wee bịa ụwa. Na-ekpekwa ekpere Chineke nna sị na mbọsị anyị ga-anata, ka anyị nwekwa obe obibi n'ala mmụọ. Onye ukwu na-eme mma, ọkụ na-agba ọzara,
m ebunye aha gị elu maka na ọnụnwa bụ Chineke nke kere ụwa niile, oje na mmụọ, oje na mmadụ, ikuku ama n'ọnya nwanne otu onye. Ebunye m aha gị elu. Ihe njikwa wee bịa na Marian Grotto Altar, ebe isi mụ na onye m gọziri ebe a nwee ngọzi, onye m bụrụ abụmọnụ nwere abụmọnụ, ebe isi m na mkpọkwuo gị na ị ga-aza m, maka n'ihi na mụ na gị na-abụ nwere ọgbụgba ndụ. Papa, na-asị gị daalụ. Ozi a ị sịrị m bịa zie ụmụ Igbo na Naịjirịa ka m ji maka ya wee bịa n'ugbo awa. Aga m ebunye aha ya ka anyị bunye aha ya o Chineke onye kere ụwa, aga m ebunye aha gị n'elu. Ọmaka nsi bi ụwa chiọma m. Ọ bụkwa na aha ọkpara gị bụ anụ ụwa niile, Lamb of heaven and earth, ka m ji wee nọdụ ebe a wee sị ka m bịa zie ozi si m zie. Onye ukwu ka ịbụ, ije agha ọ bụghị dunyere m, ejirọkwa m aka m wee kpọọ onwe m okwu, and ejirọkwa m ebe ọ bụla jee nata ike. Obi n'igwe nke saa bụ Chineke ụwa niile, anụ ụwa niile bụ chi nke kpọrọ m okwu, and I am proud of chi nke kpọrọ m okwu, maka n'ihi na aha ya bụ okwu chọọgwụ ekwu eme. Ụmụ Igbo ga-enụ ntị. Ọ bụ na aha Chineke ụwa niile ka m ji bụ ije a, ana ụwa niile ka m ji wee bịakwa izi unu ozi. Unu nwere ike unu amaghị onye mbụ, mana achọrọkwanụ mmadụ ịma m. Ozi nna m zinyere m ka m bịara izi unu. Chineke nna nke kere eluigwe n'ụwa niile, nke na-afụ na mmụọ na-afụ na nzuzo, sị m gwa ụmụ Igbo otu aka o si gwa m. Ọ sị m gwa ụmụ Igbo, ụmụ Igbo unu nwee ndidi, unu mee gịnị? Unu nwee ndidi. N'oge na-abịa, ụmụ Igbo ga-achị Nigeria for eternity. Otu aka o si gwa m ya. N'oge na-abịa, ụmụ Igbo ga-achị Nigeria for eternity. Yes. Mụ gwa unu nwee ndidi. Unu enyezina onwe unu nsogbu. N'oge na-abịa, ụmụ Igbo ga-achị Nigeria for eternity. Onye ukwu na onye nta jezi ekpewe na-ekpere jụwa Chineke ihe o ji ewe. Mana ozi a doro anya. The reason why ozi a ji wee doo anya is that ihe ọbụla anyị na-eme n'ụwa, ka anyị niile mata na anyị bịara abịa n'elu ụwa, ka anyị niile mata that na without Chineke o nwere onye ga-amata ka elu ụwa dị. Mana dị ahụ Chineke nke kere anyị bụ onye si m bụ ụmụ Igbo, n'oge na-abịa na ụmụ Igbo ga-achị Nigeria for eternity. Education eziri m ụmụ Igbo ozi ya. Yes, this message belongs to every one of us. It belongs to us. This message I'm giving right now is from Almighty Chineke Uwa Nile, ana ụwa niile. He says that Igbos should exercise patience, that Him, Almighty God,
is watching over every one of us. Mandi Igbo, Mandi Nigeria is watching over that Igbos should exercise patience. That time is coming that Igbos are going to rule Nigeria for eternity. Let me tell you, human beings will try what makes them to be human beings. But let me tell you one thing, there is final say. He who made day, he who made morning, he who made night, who created sleep and waking up, is alive. Who created every human being, both animals. Nobody has power of his own. You may be a killer because you have poisonous power to destroy and damage human beings. But I want to tell you one thing. When Almighty, creator of heaven and earth, says yes, no power can say no. God is watching over Nigeria. God is seeing everything that is going on in this country. But the same Almighty God said, I should pass this message to Nigerians and Igbo that Igbos should exercise patience. Igbos should take it easy. That him is interested in this nation, in this country, Nigeria, and is interested in everything that is going on. No one will put this matter, put this country, put the law of this our nation into his hand, because Almighty God has spoken. That time is coming. Igbos will rule Nigeria for eternity. This message is from Almighty God. I am a servant of the Most High God. I am seer of Chukwu Abiam, Chineke Uwa Nile, Ana Uwa Nile. He chose me, he called me, and he said I should pass this message to Umu Igbos, to exercise patience. That time is coming. Umu Igbos will rule Nigeria for eternity. That is how he put it. I am not telling you maybe Igbos are going to be the president now or not. What God says and what he said I should tell Umu Igbo, that time is coming that Umu Igbo will rule Nigeria for eternity. That is the message I came with. So my advice to every one of us, in the name of Anu Uwa Nile, Yahushua, Jesus Christ, Anu Uwa Nile, is that whatever we are doing in life, we need to put Almighty, who creates the whole universe, first. When we put him first, we will never be ashamed and he will never let us down. The problem we are having today in this nation, in this country, is that we put laws into our hands. We never invite the owner of the world. We never invite the owner of our souls. We don't care to hear from him. We don't care to bring him first before anything, before we go on with anything we are doing. That is the problem today, that our nation is crying and we are passing through pains. Our nation is sick. Without God healing, Chineke Uwa Nile healing, we will not receive healing in our country. I will not say what God did not ask me to say. When God not asked me to talk or to speak, I will not speak, I will not talk. But what he asked me to say, that is what I am saying. Umu, be patient. That he who created every one of you says that time is coming that Igbos will rule Nigeria for eternity. Let me tell you, you people may not understand this message. Some people may like it. Some people will not like it. But that is not my problem right now. I have passed the message of Almighty God out.
time is coming that Igbos will rule Nigeria for eternity. Almighty Yahweh, Almighty Chineke Uwa Nile has spoken. You don't have to be in haste. When Almighty Yahweh put his signature, his writing in our country, nobody can tell God, who are you? Nobody can tell Chineke Kedonye. Now God is interested. And there's another thing in Choribu. Over a video mere, gwara ụmụ ndị niile watching video. Si na Chineke si Umu Igbo adịrị dum because na shrine na-aba ga-anụ ọgụ n'ala Igbo. N'oge na-abịa, Umu Igbo ga-ebido na-egbusisi onwe ha. Ha na-ekede ebido na-egbusisi ụmụnne ha na shrine na-aba ga-anụ ọgụ n'ala Igbo. And that shrine na-aba anụghị ọgụ n'ala Igbo. Ebido na-egbusisi Umu Igbo a na-egbusisi onwe ha. Ọ dịkwa egwu. Unu na-eme ihe niile a unu na-eme, ọ dị unu ka Chineke unu gbapụtara unu azụ? Ọ dị unu ka Chineke unu anaghịzi azụ oku? Ọ na-azakwa oku. Ọ na-azụ unu oku, ọ na-azụ unu ekpere. Ihe ọ dịziara unu bụ ka unu mata chi nke unu. Ka unu mata na Chineke kere ụwa dị interested n'ihe gbasara anyị niile. Chineke nna efe bụ Chineke nke ụwa niile. Ana ụwa niile bụ ọkpara ya. Ya nwa bụ chi nke nna efe. Ana ya nwa bụ chi nke dunyere m ozi ya si m zie Umu Igbo. Unu afọ na human being may be planning to take over the whole food, to take over the whole nation, to take over the whole Nigeria. But Almighty Creator of entire universe, Chineke Uwa Nile, says it's a lie. That time is coming that Igbos will rule Nigeria for eternity. Eternity. And then they come out because that's so God time. Anybody who tried to take the law of this country into his hand, Chineke na say that person will face his wrath, his anger. So, onye ọbụla dere du uche Chineke gbe. Uchenna gebe. Uchenna gebe na Igbo ya mebe o. Uchenna gebe na Igbo ya mebe. Ihe Chineke nna kpọrọ unu Umu Igbo. Umu Igbo otu aka sụkpọ ụmụ and otu aka tikwa wee kpọọ aha ụmụ. Ihe ọ kpọrọ bụ Nigeria. Ka unu makwa na ihe niile anyị na-ekwu, language niile anyị na-asị na Chineke na-asị ya. The will of God must surely be done in this nation. Father, you said, whosoever I bless in this Marian Grotto altar, it will all be well for your Marian Grotto covenant altar. Of one the money. Remember, no young goes in when goes on your brown. Papa, any man, any woman, any kingdom planning to drink blood in this nation, Nigeria, Papa, manifest your power. Prove yourself to them wherever they are. May their sleep never wake up. Whosoever that is planning evil against this nation, wherever they are sitting, wherever they are hanging, I say, may them never rise up. May them close their eye and die miserable deaths. Let me tell you this message again from Almighty God. It's from Nigeria, Lagos State, Yoruba land. God is telling you all to hands down for him, because him is the Alpha and Omega, beginning and the end. He who kill by sword shall die by sword. He who kill by cutlass shall die by cutlass. He who kill by gun shall die by gun. Remember,
whatever the devil is planning, that God Almighty, Chineke Uwa Nile, knows about it. Why do you people decide evil in your heart? Thinking evil for Umu Igbo. Unu si, ozi a bụ ihe a na-apụanị n'obodo a kpọrọ Lagos bụ na ọ bụrụ na ihe a na-achọ ịrụrụ ha n'aka, ha tụtụrụ Umu Igbo niile nọ na Lagos, gbusisie ha, nara ha akụnụba ha, nara ha ụlọ ha. Mana Chineke sị m unu dere dum na nyanwa bụ anya na-enu ụwa niile. Nyanwa bụ Chineke nke na-anụrụ ụmụ ya ọgụ. Ebe ọ bụ na Chineke kpọrọ unu aha Umu Igbo, unu makwa na unu nwere ya bụ Chineke a na-ekwu maka ya. Unu ejikwana maka na ihe nke ụwa anyị niile ga-arapụ wee kwe ka ekwensu kwunara unu okwu ezu unu. Chineke nọnyere unu. Cherenụ ka Jehova jiri aka ya wee lụọrọ unu agha. O jiri aka ya wee mee ihe o ji bụrụ Chukwu. Maka na ama m n'ihe niile a na-ata anya. O nwere onye nwere time ịkpọpụ Chineke. O nwekwana onye nwere time isi ka o mee fasting. Ọkpara Chineke mere 40 days, 40 nights. The Lamb of God, Lamb of Yahweh. Onye ọbụla sị na ọ na-eji ịlụso ekwensu agha, ị ga-ejikere onwe gị n'ime Chineke wee jee nụọ agha. Maka na ọ bụrụ na ijikerịrị onwe gị, ndị na-eso gị ga-anwụ, gị onwe gị ga-anwụ. Mana ọ bụrụ na ị na-eji iso ekwensu nụọ agha, ị ga-echere ka Chineke fortify ya gị, ka Chineke kwado gị njem a, ka ị wee bụrụ onye mmeri. Chineke sị m gwa unu Umu Igbo na oge na-abịa unu ga-eruru Nigeria for eternity. Ọ bụrụ na unu nwee uche, unu nwere akọ na uche, ihe unu ga na-eti na bụ haleluya. Ihe unu ga na-enye Chineke otito na-enye ya otito n'ụzọ niile. Unu ahapụ na Chineke. Unu ahapụkwana ya o. Maka na gịnị? O nwere ndị na-asị gị na Jizọs jikwa sị ha, Jizọs jikwa bụrụ onye ọcha, Jizọs jikwa bụrụ onye a kpọrọ na mama UK unu kpọrọ ya ka ọ gịnị. Let me tell you, Chineke, there is God. Ọ bụrụ na ị chọrọ ịkpọ, if you don't want to call the Son of Yahweh Jesus, he has so many names that you can call him. Yahushua is there. Lamb of God is there. Lamb of Chineke Uwa Nile is there. Emmanuel is there. You want to forget about Jesus, calling Jesus by his name? There is no problem. He has a lot of names that you can call him and he will answer. Do not allow Satan to take away your crown from you. Everything in the scripture, in the Bible, is real. Mgbe m nwere encounter with Chineke, ngwa ga ebe o dunyere m, si je bupụta Bible, bupụta bell, wepụta rosary. Ị ga-ama na ihe niile a anyị na-eyuzu n'elu ụwa nwere connection with Chineke. Agbasokwana m ozi ọma Chineke si m gbaso. Aga m abịakwa ọzọ n'aha Chineke Uwa Nile, ana ụwa niile. O nwere onye na-ajụ n'isi, does it mean na onye a na-eme expect na onye nwa ga-ewini? Anaghị m akpọ afa ihe ndị a because onye m voturu n'ụwa ma bụ Lamb of God. And ekpere m bụ Chineke ya weta udo na our nation, ya wetara anyị peace, ka a ghara egbu na anyị weta egbe, weta bomb, weta mma. Anyị achọghị ịnwụ ọnwụ ike, anyị achọghịkwa n'agha. Na anybody na plan war, na plan killing, na plan evil,
Let Papa release heavenly army to deal with them. For God has spoken. He has put his signature that the time is coming that Igbos will rule Nigeria. So whatever devil he's talking is rubbish. Satan, listen. Almighty creator of heaven and earth, Chineke Uwa Nile, God of entire universe, caused you. You are roaming through and through. You and your children, your wife, your family has no position here on earth. You don't have bus stop. You have no right to come from anywhere to possess Almighty God's land. This land belongs to God of entire universe. Chineke Uwa Nile, Chukunna, Obinigwe nke Saa. Be careful, devil. Be careful, Satan. Hallelujah. Amen. Hallelujah. Amen. Korosu de reba kurbata sindaraba kuaka ile losia kahia kadendeshia. Surigi toramba kiala deike sunu tumuaka la yeki. Iseiki yama haikala hala kai deiki. Kukadata kuwa. Loisiligi kuramadua. Let me stop here. I know Lucifer, devil, you heard my voice. And you know, he who sent me, he's greater than you. In the name of his son, Lamb of Chukokike Abiyam. Hallelujah. Amen and amen.